na-emeghe n'obodo. O nwere mgbe o bidoro. Ọgbọ nọ n'ahịa 1 and 2. Ọgbọ nọ n'ahịa part 1 and 2. Ọgbọ nọ n'ahịa part 1 and 2. King of Peace Movie Production presents Ozabiano. Ozabiano, a must-watch movie. Film, story, written and directed by Dominic Festus Ezudu KHJI. Ozabiano, mama mi krime film na. Ozabiano, bịa mi were nya gị fụm ọnwa. Ihe kpatara asụrụ na Ozabiano, a must-watch movie. Season 1 to 4, enwere Season 1, Season 2, Season 3, Season 4. Ozabiano, marketed and distributed nationwide by King of Peace Movie Production. 080-8493. King of Peace, everybody King of Peace, ọsọ koro 2020 onye a na-atụzi ọtụtụ ka ejele mmiri a na-agbakọ gị n'ime na leke ọzọ bịara ga-amakwa ọzọ n'ugbo ka na-eme ikerụrụ arụzụ onugbo nri maka na abịa na-abịa ntoni ochichi otu anyị na-abata ọsọ koro kirime fim na-abịa kirime na ọ bụ gị na ikiri eme fim na-anwụ ọchị jiri obi na na-anwụ ọchị Sarosobiami Kirimona, King of Peace Movie Production, KPM Production, KPM.
Okay. Quando vem lá o pouco. Agora que na lebi patara. Obne mai koche te. O do pago uma jaine ni ano di wa mani mama ale. Obne fe mai koche te na. Ne ala kwana di fi mama shangu na sawa. Ba se akwari ro. Na ti fe mama. Anu kwa mo go poshin no go be na mishini. Gonye ga bukwa tito mana ka opo. Ohaga di kaseto mi se ni wana nchikisi pomo mi Wana se nchibisi ogote. pomu tubaga. Nga ele ka ohagi wa me gote ne gimi ga maga. Nga ya imo obodo ke ga karere. Imo obodo ke ga ime tenge sha. Ima na so obu coronavirus ba so batara no sha. Corona bo afata ge kana no nworo gonye. Bi kwatu kwara no swere gonye no bia kwa be ga de no obodo anyị nwosha no bia bi ya ga de ma nwosha no mi man gi eshi aduga. Iya ga ya no ga no nwugu nwosha no bia fata ge ka no swere gonye no so ure. Bu me mbu wana fatu ma de ka. Aya kpọleta lekwe ka ọzọ mgbe no na nọkwuru no bia akwu kwara nwosha he no so ure gonye. No mi makwara gi eshi ano ga no nwugu nwosha Ya na m na ego no nwa sha na oye o shwendu mo dire na so bi magande ka ile no ko be ha mani adre asa na men ga ka no ama ha na ba ni kle no ha mo ha na ba ne kle me no sha ya ne o me ko mo sha ka ko mani me ko men for ai ne ga da muti ha mata so ba ha na mo bi me ha na me ha na ni ga sha na ka sha no bia ne o me ba yin o sha kwa na so sa ne le ko so ko ga na bo shi me me o me gbiri no kute mi boy mu ka no no kute me go nya na ga no kute ma se kuru gbogbo be bia kun bia gbere do me ge je mai la ga re ne se kuru do me ga na la me mu o sha na ya na boy mi ri na sun na ala ima no ma ne China go shi wo sha no ga bi amma no mo ge je mai la ga ra na re di fone do ga na do mo ma do mo sha mo ya na ge ka bori o ma na so ande ne ko so Uzire kwa bozere. Shiko kemu.
Zeruzere, eu não me lembro, nem me lembro sobre a cubara. Não, para mim que me diz não é bom. É mais é de bacana. Não é mago, algo que é massa. Não ninguém chineses. Wash your hands. As not go wash your hands. Imagine came wash your hands. We them and some men. Look at wash your hands frequently. Yeah, frequently mean all the time. Now, with sanitizer, wash your hands frequently mean with soap, more sanitizer. You put on with that mean, yeah, the same. And number 2, avoid touching your eyes, nose, and mouth. Yeah, we benefit to ugly colleague Gamma and my chair can anymore. Now, home banning shift. And number 3, now cover your cough using the bend of your elbow or tissue. Yeah, what in a pupara. Yeah, like a only in a pupara, all the hand me, but we will tissue strong mob laser. Yeah, I'm gonna G, I ban you also. But never avoid crowded places and close contact. Now, no, them big my public, woman shirike. That one, I'm number. Maybe I do know the talashi. Number 5, stay at home. No one no steady. Yeah, I can be just a number 6, if you have a fever, cough, and difficulty breathing, seek medical care early, but call first.
Oni na awoto won ha no onu sir na no re ye meru no anu nu fro onu na awoto won na onwon ga shi ga mu nu hana somehow just nu ro sha nu log bia ma test mu ma mar bi ke ku nu ge fe mo nu evuge me number 7 na get information from trusted sources ya bu ndo mari he bi ga na ogo nya ma ndo bu nu he puru na so no be zere no ju no ndo wer se go nu juma ya woru ma ko anu me ozo hanu nu ndo na mara ebioma mo sha he ni gero ye fifli ijera gbara mo an ge me ho mo sha na bu danger period inori no tanu ke me bi lo ni forma if ma ke brother ngo shi panyara ya amona ma eja gba ku ai bi lo ma te na brother no rata ma ngele una ngela nwa ngela to ba no go 14 days ni ji ma ga kule mo muswe if mo ni fresh 14 days ya bu music ebo nu kere mo mama na nu fa to ma shi mo fi na ku ni gbo sho no hombe mo homba akaro una fuma nu laro mo chu nu guare dilo nu ma nu guare no buge se me guze no na ifa bi he chon to je ka ya ni jom ira o guare dili maru du ni fasara o tif mo ima o ne fi fle ka ta o te ni ne pe pa gwa mo mi ima gi si we mo iko wa mana he mo maria no we ga save no hom banka so brune gwa nu ga mi akomeka Oya, buka. Oya, tira neka. Ngwe ha koreka. Oshidoro yoy. Nu wo kondo bura kuma yoy. Kora nu koreka gbogbo imale. Ne bile toma, nu fuma to yin shi imale ni fushole nu mo ke shuwa. Wa wote kan ke Ya la kora no bia ko. Nu koreka gbogbo. Hamburg. Me Hamburg. Ana me papa mo chari po mo chan na. Hello? Hello. Doctor. Ino. Okay. Onwelu chego mi ka ezden na. Ne atwe ne onwelu ye zere ne helvesh ne just bia he ni mi test ma na evuje na obu na view no na evuga na tunu hen so ne ai ka bia Okay, nsogbu adịghị mere na anọ m n'ụlọ ọgwụ ọsha echileze ise ha bịazie ma m nelemeze ha. Okay. Nsogbu adịghị. Okay. Okay. Thank you. Bye bye. Bye. Okay. Ogam echi mu jere mbom na o mebru na the doctor kenye mu information after 14 days mu bia mu woro result na Okay. na tule no ye na tule Oh. okay Mboso arlo mboso. I'm not like Oh. Vale. na tule oh Patrem omnipotentem, Factorem celi et terrae, visibilium omnium. Mari baik, apa mana ke?
se wore pe o de la de so na no yere pe ni le pe sta ni pe ni se pe no yere na ne no ma pe o ti de la ya no ma na no ma wele kuma na ama ke chi so no di nwa yere ban ana bu no bi bere ndi muru n'isi ene kan lezi ni ne because ya man no Chineke na bi ele do halele yere ban no o chukwu ele kana ba na na ga na ba na ne na ba na so di nwa yere kan na wa ele na but Chineke na bi ya ban choro mai mengwa munu na tanago wene fe woli anything ne asari gabu ke no ana o more paka na le ya le ko yo de ngi nwa le mo go action mo bla emele ni afa so ni ana ni kon chalo gan ni sia yide woro mu vibration ala mugere mu jide kana nchi wele fu sunu ko e ka na ko le ka ni na ga ko na ka na shi na wele fa kure ne fe ka le na na bu na mu nta wele fa kure ne fe ka ya ne cho ne ku sura ni ko ya ne ku na ka Jesus amen. Resurrezione mortuum ihe marriage ban if I bịara akpọga mara ha ise and those mere so na akpọga so na abịara m na with the marriage ban and kwadore ite utedum I humble Michael ya mam no jifi Keshi China ala. China? China lo chi ala ta. China? China lo chi ala. Tai kume. Aga mo. Beda koro ke. Mba kati bia biko. Ola kuma ha everybody. This village is turning into another thing. What sort of problem is this? You don't came here bia the baya gana ban mo so mata koro like this. Yeah. What sort of problem? He didn't be father no. I'm a father for this thing because he had what you Kati. Good morning. Imagine. Hey, maka confession kida. Kimere ni bia no okay. Maka confession. I'm there for Kati for your marriage ban in Biariba. Kati back. Or Hana ban a minute by. No hardly gave Corona. Kati Fum, Oquin, go again it in Mona, Oquai, no so bad. Or home ban a minute by. I'm more hardly lateral attack in Corona. Cherry. Ibia, Wakati maka marriage ban. O barren goson in Corona. Can you marry Otibaran goson? Can you hear Guaria? It's in Lord China, Bemshiralat. The man who knows China, they import China, China, China. No, none is check kind airport. The money we have at airport, they check the bomb. How long not them safe? And we get it in any check or hardly once in a shine plane after they check maybe Ibani country. Only benefit to the bank. But in a book will hold the father. So bad, the game anyway, eh? Catechis is on there.
ma ọ maghị na ọ bụ gọọmenti eji eme nsogbu adịghị eweliwe ka ụka eweliwe eweliwe ka ụka na nsogbu adịghị na ọ bụghị ọha niile eji aghọta kpo hans na-emere nke eweliwe na ejukume ya gati nọdụweni gati ihe mere bụ enyere nsogbu ya site otuto echi ya site otuto echi na mara ihe kpatara ọgbakọ n'ọsọ hụ ya site tọọ ha legbara ka ọsọ nekati tosiri gị agbara ọsọ nekati ga-abụ onye ji enye gbugite ọ bụ tenife shọm nekati ya tegide ndị ya agbara ọsọ mana ebe ọ dị ha na ịkọwarị afọ ya na nsogbu adịghị ọbe ọlụkeme ịfụgụ faịlụ ya mgbe ọ yara ọ gbara ike mkpụrụ amị aka dị one korona gara aga pansị ọmụmụ nke m nwere dị ike ịdị na ihe mere bụ na bansị na nwa anọ mbe na ndị akpọzụmemu na onwe ụmụ emebeleghị anya bifo na gbasara emume niile nwọcha na abụtiri fada notis deeti agbamakwụkwọ niile nwọcha abụtiri fada notis maka na onweghị ihe anyị nwere ike ime ga-abụrụ na enyere anyị ikike gara ọkwe ma ọ dị m na ego ọyị nsogbu adịghị na ọ bụghị gị na-agụ n'usiri ike na-enyere ebe a siri ike mbena then the star Tuesday dị mbena then the star Wednesday nwee ndidi then onwere nke ga-abụ Saturday na ntiji mgbe niile anyị ama nwụcha jerubas lele nsogbu adịghị nwee ndidi ọjọọ atọ ọyị ebola abịawo ma ọ larụ na anụ nwa eji ala ọkwe ma ọ dịrị m na ego ọyị The Lord be with you. I thank you for very mercy as you protect your son. This is through Oshi, China, Latanudu, still no way to let them do one so. Naron Papa Chikwebe, Wupena Candy Road, and their German, Chikwebe, Equeneca, Yoguna, make any mad water, Mobo Madini, so good, you're going to touch the Ebuyagoya, Chukumeni, make a water. Chukwube na-abata ime dị n'aka gị Chukwu ya bụ ọya ama mbụ maka ya maka ọmarịcha nwaanyị ka ọ fụtara ọ na-akwado ọ ga-anụ Chukwu mee ka ya na-eburu nke ga-abịa na mmezu mgbe ya bụ ihe niile maka n'ikpeazụ anyị ga-enwe aṅụrị ma kelee gị bụ Chukwu maka na ịsa anyị ma ọ dị mma ma ọ dị njọ anyị kelee gị gọzie gị nna na nwa na nwa nsọ udo dịrị gị echi ọnọdụ anyị agwụkwara m ike esile shi anyị na anyị ga-eji ga-ekwu mgbe nke na-atụ m n'ọnụ butere ha na m ga-anọ ma final year mgbe shi na-abụ coronavirus fụtara ha na awụtara m ike ya agwụma m iwerekwana Chukwu na omere ha na gọọmenti kumokwu bara ha lenchi mgbe mara na obodo na ụlọ akwụkwọ ya na ụlọ akwụkwọ nle dị n'ụwa lile ọ bụrụ na ọ bụ Naijiria ise kwuo na-eke Naijiria dịkwa iche n'ihe iji eme bụkwa kelere Chukwu na ọ bụ onye dị ndụ bụ onye gara akwụkwọ ya bụ onye ji eme savis ma ọ bụghị na-akpọgeri nụ na ya chime mgbe unu ji egotere ije mefere ijere savis aka o mechiri buchu ọtate kaka isi ike onwe ihe na-enye gị nsogbu ama anyị nwere anyị mega iwu ma ya bụla bụla na-emezibiri mara na ọgụ bụ nchekwube anyị a na-ịnọ be nchekwube anyị nọ nwere na ndị oyibo soro fe oge onye na-emebi n'aka nwa bụ the highest investment and our treasure so biko ịtọrọ onye na ya atụmọrọ that isn't that kaka that the way I have seen you so far it means that you are living well, very well in school. Very soon you will live on your own. Then you can teach. If you go here for 1 year, you become a king. Everybody will be looking for you. Thank you, Daddy. Thank God.
Ije go kwenye na ogo po ka uka. Kwenye na. Da bla bla ku ga ka le de fo man de to chan de fo ma. Ogo mbe bro wa. Nde group. Mana obi ya ni pepe. Amo maro nya mata ka uka. Uche ke tere bije. Maro ne che ko ba yin bune go mo. Ni jo ma o. Ni jo ma ka. Chega na quadra mojiji. Mama, where's the bed assistant? Me, real quick. Na halile ai kwa ko tu mano ata ina na re nsimi na sisa Made kwenye bana babolo ya ubinja na ile sa mbane mabali na mbane ngeshi tena cha kama limeja sidana na go belije hali mara na ifu ngano tutu ina banga na bana ane magiti bana babolo the man ere bia palo ne o nai no ka be na pule ga ina ya imi ngembe lele de chire ane magiti asa kana chuta tasha no ba kazi ne mwana ni babolo na tusaja ya funga twa de kuru and motivation ego as name I care like that depression like that is ichegem sala sala kwa mekbe that dem ni yo ga do no boy man also ele also kwa is go so them na ga ne munu ne jiga ko ifesho shi no ni kuma leso no ne China o ka de and man at the next if ne mna na gite be na maram go no ga dem ga na mare na na pone kam na so ba ili bore ka vitu nchana gba ko awai bore ni bore ki ko chidwe ko ane ba ali de mai tu bana de pa de ka mai ko ka yo na de ko That's for serious. Can you muchim the hair so you can ban more so? That's serious. Can you muchim na ban more so like this? Bana no manya. Wow. I guess I'll mind. Ghana ban more so like this. This China anga saga them. I'm not comparing anga manya again because he am very clear again. Yeah, we have now.
gabi kwuru ụgwọ ọkụ kwụrụ ekwukwe wetara anyị ọkụ mma hit ga na-eme na ụgwọ mmadụ ọkụ na-akwụrụ ụgwọ ọkụ ọ bụkwa nwanne m nchi mmadụ ọkụ mmadụ lere ka isi natara ego ritọchị obi kwụrụ ụgwọ ọkụ kwụrụ ekwukwe ede ọkụ ha ewuliri n'obe eweta ịkpa m ebe asụsụ kwụrụ ụgwọ ọkụ ebe hit na na-eme anyị bịa abụọ sọlaga ya ọ na-abụghị na nwunye na-efe uche makwa nwanne m nchi anyị abịa gbome ihe oyibo Montana bagai, afọ m na shop m nke echi asịga m tani meme travel. Ai me ma ka me, ya m ni lege na na-eme wọcha. Mo ma gụ m le, ka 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 yo na chi na akọ m ọkọ. Ama tura akọ. Oche kwa ka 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 ko te. Ka ka ya. Abi ala bia. Sige, una nke na na-eme. Ma gụ m le. Abi ala ka afta. Ojide nkiri ga na-eji hom na ile ile na eke she. Ni madre onye anyị fọma kefi. Ni male. Ji yo muye kali ya, ọ na-efu onwe ya na kali ya si China. Ọsọ mere. Ka ka kare no ka o ka. Coronavirus ọ ma le fún. Kora mo ya na-ekwu maka news ọbịa na-akpọ nke shi. Keme kpomekwe no nwe obe. Obege ma bụ China bụ shala. Mbe ya na ta mo shala yo na gbani ọsọ. Akpapọ ma nwa na tobe ha ngo na kwa ya no le kubeli. Ya na stop mo mo ja so to ta gwa mo wala be me ti si na nke fodo na agwa m na ejiko mente. Na kala na gam. Ọkwa agụma nile ga ya so. Keme kpomekwe no. Obe ha na bala nge ja adam. Ekuri na lele nde bele ga be yu ya lam de ko so baga. Ye bulele ọzọ. Ebulele ọzọ na coronavirus. Baba ifu na fa ya na bo. Ha ha lele me de tere na na evu onwo ye du. Eme ukaka kuko. Ije bo ha China jiko ja lu. Aw. Ije akwa ya ofu ma ko de me na odi buru ko bia shop wa. China barok ọgba mọsha. Na fa ya. Mama ya yo no nwe ye ndo China na bia nyakata me shi na ka. Mọsha. Mbenu fuji agale mbo gatale na agba fri ọsọ. Ogba te. Ebe ma o temu kwa 440 remba jiko na ma me agale me na me. Ya bi e Hai. Somos mesmo, eu me levo tem isso. Mama, você signe. Ni gwen ba kana mami mwa daga na ban mo so na mo ga jom sin jeje China ya shi China jeje ga Allah mu yau mai kana ban so. Oh, men mun ha chile no ba. Sabe, eu vou design. And not go. Nossa, alano, prato, ah, igaba fogo, nas, yami bafuro mati mago, alano, una bien maquión. Nuclear chukne mune doctor menos ne
na-adịghị positive ya na ojibu ha ni o mezi ya ojibu ba mezere na yuzere ojibu na ọnụ na ya dị careful ihe fule unu na-echeta gị na mụ gwara mụ ya na ojibu ha unu na-eme ya ojibu What's with the blood pressure is normal. One on there, you do Buma, HLH, home. Yellow, Chukuba, HLH, half me, what I could get an HLH. No, you're going to know you get HLH. Near the outdoor, open J Catholic, J Chapel, book, Billy, Orange, Mose, Gaga. Chebila toma bere pere machuku wozire ndo nke ya agba ya leshi bere pere ozo ne eka agba go for mkuru bosise 5 days meka enye go mkuru bozo hin iya neri me shigo doroy nas ma bien ichama antain no ọkwa nwachi na ya ole mgbe nnọọ inyefe mere ofu mba agaghị emere Mami Ifi Sa Bịa Okay. Mami como agana. Ile mate. Come. Ifi na mle me kukora le mbala. Ifoma. Ma. Yala daddy you need to go. Ya pato chena. Mbari on ikuna. Anụrụ m na nwoke nfujekwe ya alaga n'obodo oyibo n'ọlata gị n'afọ ọma Kwa n'ọlata nwoke ole nwoke njoke ya ala ya nọ n'obodo oyibo nwoke nọ n'obodo oyibo na coronavirus na-ala dọnụ gbabụ onye isi obodo oyibo fuletere coronavirus bisa ma lore akpụrụta nwa na ụbọ onye enye m mụta anaghị chere ka jeme ka si dobe nneke kara ma anyị kare no ihe nfa na-ekwu asụ nfa na-asụ ọ bụ gị lebe na ọ bụ gị na ọ bụ onye nọ n'obodo oyibo na-mgbe m na onye m ga-evu coronavirus ọ bụ gị na o nwere ndị nọ mgbọ m gị na-ere anụfanye mgbe nọ mgbọ m na-enyocha ihe enyocha edoghị ofuma n'ụbọ anyị bụrụ nọ n'eka na bọbọ ọbịa aga na anụrụ ya ewere na ọbụ onye nri nọ n'obodo ibu nọ ga-evi imekwara nwatakịrị na-abịa kpịrịta nwa onyenye m jirigo mgbe njikọmise na onyenye na ya bụ anyị ga anyị wee ka onye isi obodo oyibo onye kego ndị obodo anyị na na-efere ọbụ iche obodo oyibo bụ coronavirus gọọzụ ekwetere m isi nchikwa oke m Eko meli na kala gwa kurtu ngana mu motara emje yeke no nye bu kolora baro eko ko me kurtu ngana ko ne kolora baro shobu du bo be du me bo chubu Kile kiga kwa ma neme ba ma ko kesh mimo Kile visa ndio baga ala ndo bodo ibo ala tan e bagara ko lebe bagara ko lebe na obi ni je actually amen babu musipure hele mo de bo na ban mo so yi ko na ban mo so
mara ihe gị na-adị m ha achọghị dị enu na m kọma akọma nne na nebifi latala gị nne gị na-abata n'epọt na-echefu n'ime gị abịa iwuri elele chekiri ha mara na ojigi na ha n'ụlọ na-adị m fri kpatara ijiri ekwenu m telata na nke m rutere na ebe anyị Enugu na-ejiri mepe akụla Enugu mefu echekiri m chekpo m kpatara te m na-abịa nne m dure dị ile so ame m go ha liga na gbara m ọsọ enweghị mgbe m gara na ebe anyị na okporo be anyị na alili rụpụta ebe nem coronavirus nem ji akwụkwọ certificate edeghiri m nem du free na anyị na-akọwa na anyị matara na-asị na ọ bụghị ha mfe anyị na ịma na ọba anụ ụra mgbe na gị na-eri n'ọnụ ụra anyị na-echiri na onye lechi obodo ihe na-eme eme m ihe m na-amụ ga-ebe anya n'ilekwe ọ bụ ebe ijeka alụ ọgwụ mgbe ijeka alụ gbaa ha nkịchị na-ekwu ya mee onye ejere m gunu Yesu kweta ya gbaa m ọsọ thank you so much ife ime onye nke mgbe ọ bụ a na-alị m aka na ihe shina na-enye nsogbu n'omume ndị ọcha na edebe anyị n'onwe ha gbaji Igbo okene ya shina mgbe o jidere n'oji ihe n'eziokwu ejiri n'onye na-efu dịka onye na-efu ejila onwe ya nọ na taụn n'ọhali nọ n'idọ ọhali n'ide afta dịka na ihe shina mejiri zọrọ nemo amen m ga-em ya aka ọ ga-abụrụ ka ga na agbanụ m ọsọ na ebe m ụbọ na akwa eshi m enweghị na-efu ji m ha na m nọ eyiri m onye eshi ji anọ karịa ma m 14 days ọ bụ ịnọrọ na asị na daiz n'osho inire ego na eshi ọ bụghị m ụbọ nọ m yi sekwa na m fụma eshi Nama eweliwe na mne ba anum na kuye na ba koja jejenu ewele kuwe ba anum na ba koja jejenu na sabe ne je no nyam so bagere le to na mu fumo ko no je pelete ne shi onye batara ta shi no je pelete ne shi be mu na mne de be mne kubi wa ri si ba m ma gba kwa mo so na ma lu mu keje ko mu Kenya mama ọ bụ Kenya mo eweliwe na bi ha koja ne enyoche mimi Nimana tu kai ne je na mechite tasha mechite ihe niile na mechite ai peribulo imulo ba na ndebe mno ke sa so budo ibo ga ya lo ma be so ga ja me ku se na ndebe mu e wele ndu na ma m ni fuga shinfu ai wele da bi ye ni na-eme ya na na-agba ezikwe ifu onye oji na town na-agba ha ni na-agba ni na-eme be ezigbo ihe ma ogun onye oji na ego nọrọ nso na ya na anyị na-ekwu okwu n'ọnụ minye fuja atre ni gị so neni na-eme the right thing no bụ before ị na-alata ne ihe machine gagbagbo merụ na eshi ma na-eche ekim so n'ihe na-eme the right no nwe ka ukwu no wọta n'oji gị ojiri m na m ga alapụta gị tempe ma ọ gị na mbata Nigeria a na movie na-ekesa eme ma ọha lofu na ọ bụ ihe Nigeria evulikpote chekmeleke China n'ulele na anụ ha ya ị na-alele anyị ji gbegbu China kpelitere na na China kpọchiri akpọchi maọbụ ihe na onye gị na-eme dọọ ịka ụka n'ọmụnụ na-agbalị m ọsọ alaịtere m onwe na m jụtala onwe ya bụ na m latara ha na ije mara ijọ mgbe m bịara ha ka ụka m na-agbalị m ọsọ oke ọgọ m dar leka anyị na nwaanyị nabatara n'obe na ajịjị asịjị ọnụ ma ebe ise nele gbo megị n'ibu gachi n'idu ma ọya ala nwa m n'ifi na onwe esegodi na anyị nabatara dar leka iji atụrụ gị ala o ala ifi ya ma anyị achọma na ego n'ore n'ugwu dịka mmadụ ya anyụga mmanya ya ejejeje n'ụka anya n'ọnwụrụ ozugbo mfugo okere na ego ọdụbụne ịmaka opụta na onye mfu na-evi ige ga-efume ga-abụgo 14 days gara inu na-afụre symptoms ya na symptoms ya ma na ike ha na-ekọwarịkwanụ gị n'ọdọ ị na ịmara ma obere na na-emu na onwe m ga-eso ma gbasa ozi symptom m bụ fiva onye ọmdụ ka ebido ịmaga na fiva shiga dịghịze shọk ga na-eme obido ọhanesi n'izi fo noise ozuzere se
ụfọdụ ga na dịka enfulele sotere symptoms ya na ọzọ bụ ihe ụmụ ikuku n'ime ha na ya bụ shit deadly na ọbọ bata over immune system gị lele na the best thing ijije agbanya ijije prevent ya nwee bata bụ stay indoor n'aka ha na-ekwu stay indoor na ndị be anyị aghọtago n'obi bịa na China check meleke China company lele ọga because of na na-agwa corona na n'ike ha ịnọrọ indoor like this then ndị na-afụ maka ejesi na-afụ maka ndị hospital ha ga-abụ ihe na-eji egbe ihe na-etriti ekpokọta ndị oji maọbụ na spread so easily gani so na nwunye gị na-eme the right thing unuma na oju onye na-ekpunu jiri nwayọọ na-agala mbọmụ biko ya bụ echi m ga na-achị unu kpata enu bọrọ na maọbụghị nke ịgba n'onye isi obodo oyibo ọsọ alata maọbụ na onye ọmụ isi obodo oyibo agaghị emeri so many things na ha na ọ gaghịrị n'uji eme o jiri onye mkpatara ikwe na ịkpatara ya nga editin ede daalụ na nnabata igbo ọbịbịa m bịara be gị n'echiche ndị agbada na-enwere mgbe m chọrọ ịfụ onye na-amabịa na-alata ọ ji dịpụ ike mmụọ ya bụkọ ọnụgo onye ọbịa na ebe Mama Ifi anyị nwa na-atọkwa ezigbo ọyị ha na-agbapụ juru m anyị ọzọ enweta onye obodo oyibo ga-ejekọ ya alụgụ igwe onye na-alego okpolo anyị mgba m niji ahụ ma anyị chọba fere m igwe ojeni ghọtara ezigbo oge ga-achị eji mmiri na m na-awanyere ya mgbe aja ize mara na na-eji mmiri na aja isi ọmagburu onwe nwa aja eme ngeshi eme ihe jiri nwaanyị na-apụ ede mere ọbụgo ọwụma ede mmiri ọcha nna ndị agbakwa ekpeko m kesere nri ma ọ bụla ọbụla be ndị ọgọ mbe m nọ ekpeko m nke na stres onwe m na nri na nlele mba nri na nlebu nrire ya na-aga n'arịa aka ele ifuru ofe afọ yizi anyị nọ na China akpagharị ifuru nri na wene ihe mmadụ na-eri mbe afta wicha ndị dido wene gasị m n'ọbụ ndo mgbe anyị na-eride amamnọgụ siri amamnọgụ nwunye mbe siri ụlọ na m latara na ifeọma ya chi na-agba ama m oke nsogbu adịghị onye ụmụ unu n'ụlọ
mmadụ ga na-agbakwanụ m ọsọ na-asa ji mushi China ka m je mmemme isi agbara ọsọ na-eme gịnị bụ okwu asị dịka juru na ebe anyị ha na amakwa m mana ndị be anyị ejigo okwu asị achị ejigo okwu asị imagine na m jiri na mgbe m na ndị be m na-anọ fụta ele gbasa m ndị m na-ehe nri ego mmanya elegha na agba m ọsọ ndị na m vuru korona njiri aga rute port njiri aga ala rute Enugu ọbịa rute Ifeanyị ugwu anyị na ifum ihe ọrụ arụ na park lane ifum ihe ọrụ gbagbara arụ ije shule gị na kemist na adịgbago evigburo ha lele bọket mmiri ihe ji sanitize ịma bụ ga-abịa ijegodu n'ụlọ ọgwụ fum Ifeanyị gwanyere bụ na ya fụtara asị na m vuru korona erute Enugu steeti ga na m ji elaja na be anyị mbe na omegu egele he nchi ọrụ ihe kọrọ okwu asị kọrọ ka ọkpọ ome ihe n'anya mgbe ha ya abịa wedin na ihe fụma ya ya fịa ndị na-adụ ụzọ mba ya bụ ndị ezi ụsọ asị m nne gachi ga-eka na ọ ga-adị ha na m mma m gwuru chikwa ịgbagharị m gbagacha m ya bụ ndị ụsọ ọkwa gị siri n'ihe aka ụmụ Paris na ogbesiri na adụmshọ na ọgba egisiri nri edosa ọ ga-ebi na onwe oge atụrọsịrị m gị na ya gbagbo ome m onwe m ga-erige naanị ka indomi ọfụtasị na makaroni na ọspa makwa na ọbụ emepe ekporo ihe ọmụdụ ga oge wee kporo ego na ọgụkpa ori n'oge na China ihe anyị na-afụ na China nke ka job na ọbịaghị afụfutere korona ebidoro ihe eriko n'ụlọ ọbụla ọfụtasị ha na mụbụ m obodo ọ bụrụ ọgwụ na ome mụ na nsoro ha eje mere na m na-eri idi eri oke mba dị na nwe obido onye nke m na afụmama m na-ete n'ọnwụ n'iso ọnwụ ome nwere ike ya aka mara na ekomakwụsọ ha nre m ngwarịgobe na mchi ime ka m one ihe ijume m ọ bụrụ ihe ọ na-ada ebo anyị bụrụ ewu na-evu fọ chambers ruminantị ha na-eke animal mnyira n'ọdụwe ruminant animal ịma na ewu bụ fọ chambers bọ na-evu ehe eno n'oge abụrị one ndobe one side nri ichipe ndobe one side ma ọ na-ewu bụ ọtọ n'ọtọba one side ọtọ enyasị bịa ifite ewu ga na-atagharị ihe na abụ nke onfe odo ori dochimene hụ ka na okpo fitega na ata ya ba na-eke na ruminant mba nọ m na ha adịghị ebe na mmadụ so na ha na-adị ụka na mbili ejele eri nke m ya adachi ụzọ ya dụkwa na m chọfere one ya bụ ihe ihe ekele m na-emedo mmekwe m nke kichin Thank you. Oh, thank God, my dear. Thank you so much. I really appreciate. Awesome. That's my princess. Ọ bụrụ na igwe adị na-efe m si anọ m na lachite bọs amaka enyi m nwaanyị chọrọ ịbịa na nke m ọ bụ na ọbịa si anọ m na lachite nwụchi achịrị m na abịa. That's my princess. I princess I come now. Lower.
don't see where I see you. Yeah, that's fine. I don't see. I don't miss you so much. I'm a father. I don't see you. Where are you watching now? You're a father now. I don't tell you where I miss you, princess. Why can't nobody watch for my hand again? Princess, they miss you so much. I miss you. But watch don't spoil you. Princess, okay, I will come to your house. I will bring watch for you to buy. Huh? I will bring watch. I will bring fine watch. I will bring fine watch for you to buy. I will bring fine watch. Okay, bring fine one for me, okay? If this is why I no come out again. My father no bring me come out because of coronavirus. Corolla. I don't come shop again. I don't come. Because for instance, they miss you. I'm also missing you, Malam. I don't come shopping. If you come, they pursue us. For instance, they pursue. If you come, go beach you. I will carry them come shop. No problem. I will carry them come for your palace. I will come palace. Come carry them. Go buy them for palace. No problem. Bye. Thank you, Malam. Little flower for me. All right. Princess, I like you. I like you. I like princess. I like to lie. I go bring my fine watch. Come palace and bring that chicken out. I like to lie. Oh, Papa. Wow! This coronavirus ne ika womo. I no katanu la make ni me. Tukudra. Inari mubonye no se konjie. Kaji manga ko bugo ina no mafaina ye. Ye mere bune aba ile pere nchuku na me ngaji me no nada no nega kama. No? Oh, here 1 2 3 you know, obna shi na la ne o le bukwe no ge you know wo gute faina ye. Okwa am ge gbogi. Bam na ye kele. Ami baby. You must have mommy again. Mommy must have boy no, we will get the nine later. I get father in the shoe. When they remember Goreto money, you go on the Shamaka is so thank you, Shamaka. Thank you. Thank you. Yeah, cannot cannot give mistake. Okay. Man, the time no more real. Nwere na amufu na phone mo nwe ga ala na amakwa dogburuge ya febu white ojilite wola wo shinire ho ariri hebu ndi riri esu riri nkapu riri ngwere riri udele riri te takpala helile magaba ni lo kakaneshi alo ni anu na say 600 and so 200 and the he kadere ti de na bundo ji na Nigeria member na tum no bu na ha nfa na asu na oji ni je ga hwa mi mega ha na efu mi je ga akwukwa to ora na je mo nwo onye mara onye umere no be na first time. Wow. Awotale mo tuku yenye na eka na shino for batar Nigeria so coronavirus na chuku yeme mo wofu na ha Jesus. Amen. Chuku ya no ekpere mo ni princess. Abi baby my haleka corona for my je I secretly. Come near Peregrine and Lana will put him your way. Also bad the water, my dear didn't have to go to Corona. I see the teacher. No, Mac. It's a car. I beg you, one more class of them. Never go at the better. I'm the hog day flats. I shall walk at you at the flat. Yeah, I'm going to Baka. Figure 8. My army. Thank you. Yeah. Oh, wait, that's always good. Aboki.
can arrange you. I don't see. How you go sis? I do fine. Why no bring what did they call and watch for me again? Make a reply for you. You know, say you don't say why they come your shop, but you know, say this corona of a stuff. If I come, they go say make a dey do. They go pursue me. Corona. Don't be my fault. I no come shop. If you come shop, they flog you. You know, say the other Musa no sabi wetin he dey do. If you give am, he go spoil, and I say make I wait for you. Wallahi. If you come shop, they beat you. Come out, they beat you. Now he make why pursue you. Only people when they say they come. Now corona, when you know say they no dey shake hand. You know say they no dey shake hand. No hugging. That's why I no come close to you. They tell me wallahi. They tell me when I don't know. You know go tell you go stand for. You know go tell. Alright, Princess, you're my number. Okay, no problem. I will give Princess my number. Can I give you? I will give her number. Oh, can I give you? No problem, yeah? Try give and I go collect them from her. Can you go? Yes, I know. There go go. Mike na chikwara ya kwa bana na asebele na saba afuma kwa asa kpagoroso of coronavirus ya alatashi obodo Igbo ma bana Mike so ba ga ala nwa me foma ya be ne te belile ara se me ka ba kwa na ga na ke na na debe o ke da chikwara ele so ba afu no me se na me jene ki ya igwe na-asa na-asa n'ọha obodo ma ya bụla akpali n'ọsọ ọsọ ọtọ ịmagharata mgba ya lee anụ mmadụ bịara eko ya bịa mgbe a gara ije gị agwa igwe nwecha ma odo ha lee ya na-elele mme n'oji gị nnu mmadụ ya agba n'anya ọsọ mbọsọmbụ egore o Kabiara m na ọwụ onye na-eri nri na-efọ ekweghị ụbọchị m ikere m gbara bịa ha na ka m anaghị nsogbu mụ nọ na n'ọwụ nwoke chọrọ ịla nwa m n'obodo oyibo Mike Beha ọ chọrọ ịla nwa m mee gee ọ latara si obodo oyibo
man volatazır ne o mezan volatazır o gabızı ndị mmadụ ka na-agbanye ọsọ ha na-agbanye ọsọ te nwa m jene salon na-agbanye ọsọ na-ese ovu eshi na asịrịsị n'obodo ebe korona mgbe ha nụfọ nọ ete nwa m jene salon je mee isi nwa ile gbachapụ ọsọ ya na-agbanye te nwa mụ na onwe m famili m na ezinụlọ m no mmadụ ga na-asọcha azụ ịgbachite mbọ ile mgbe m ajụgbo ome maghị na-afọ ya na onwe na nwunye latara na ụkwara m nsọ m mụ na onwe m ma na-echinụba obu ga-echi nete obodo ibu mefe ya na-enyocha egburu ha a na-enyocha egburu ha nyudeluru oyoi bifo ha bịata n'epo n'efe abata naijiria na-enyocha dogburu onye ọmoyoi were meshin ole ma ole nyocha egburu ya echi ya lile mmemme ajụ ma agbọ igwe nka kagwomte ga-eche enyocha egwu ha gede mmemme n'onwe m amama n'obi m n'onwe nọ nkiri enye m nsogbu bụ na ịmalite ndị mmadụ ga na-emeghe ma emechite ọbịbịa na ebe m na-elegha na ewozi na anyị niile ga-ebube mie mfe na-eme abụga na ha na m jere bịa nwa na-asị na ominyenu me kamgbe ikwumokwu ma ịdazi ikpọmonye ya awa zozu ma awa ma ji mgbe ndị obolobolo emebiri ha anyị ha mfugene ihe abụ m bịara ha na gị na-eri igwe biko o nwere onye na-efubu ndị ọm na-esi obodo oyibo alata na-aba na ụgbọelu m na-enyocha ọnụ gị ọ bụghị gbudete ha ma ọ were na enyocha ọya bụkọta na ojiri ya latara na naijiria ma naijiria ha ọkwa sị na naijiria mechiri kpọta mgbe ndị onye na-anabata otu mkpa na-abịa emelidobere onye maka na ndị na-eji ebe ghara ọlata enweghị nsogbu na-abụ ma nsozi ma ozokobịa ma kporivu m na-aja awanụ aja n'obodo onye na-efu m gbanwanụ nwa gọsọ ma vu m ejọ asụmasụ na ya na-asụ naanị anyị ka ya ka ndị oyibo ma ejide dị ma ọ karị ma ndị n'ime ya na maịk m n'ọbụ na ọbịa abụọ ga-eji anyị mara so na-aja awa ajọ ma ha nye mara ma bụla agbala n'ọsọ enwere iwe na nwa agụnọ ji enwe ji n'ọbụ chukwu ita ya m na awa kpọ ajọ na dị nyere na ha ya ọ bụ eje n'egide n'ebe ọ bụ eje n'egide n'ebe ọ bụ nyere mmanụ ndị mara chi ka kwado siri ọpụta n'ime n'ebe a dịbọ m na aga gịnị oge bụ onye amara ama n'ụka nke bụ na fada na nwunye na-abịa n'ebe emebe jige m ọnụ ọ na-ekwu ọga mbọ gị na-agba n'ụlọ ụka nke iji omume gị nke iji ike dịgị na ịkpa ka ị na-enye mgbe bunu mmadụ enwe na onwe bụ fada ndị ụka onye tọọ ma ji ga-asị masị na-ekọta mgbe ọ m na-ere mmanụ m igwe ọ ga-abụ emegbu ma ezifu ozi ma onye ọwa ajọ bịawa ịnọrọ ebe chiri gị n'oge awara ma na anyanwụ na-aja awa ajọ mana jiri ya bụ mgbede anyasị egbugoro ichi mgbe ọha lelata bụ ndị aja awa ajọ ha nụchidomi akwụkwọ jiri oyi ọ ga-aba nga na-emegide ọlọji nke ihe na-ere mmanụ mere anyị n'ọbịa bụ ebe ọjị kacha ibe ese o nwere ọjọọ ọzọ ka ibe karịa nwa na ere mmanụ ma ihe na-erikponu igwe aje ndị obodo n'ụlọ ahụ igwe sọ ọ bụ muzumunu niile ọ bụ nwoke ọ bụ nwaanyị na-agbanụ maịk ọsọ n'oshi obodo ebo ya lọta na ọ bụ na agbala ndị ọsọ ọzọ n'ofu ga-eshi ọ nụrụ ka ma n'ibe ya onye meghie mee ka ada ya ha
obodo n'ụlọre o ọ bụ igwe ebe esiri ozu na ọ bụ sụgwa m ọha niile ọ bụ nwoke ọ bụ nwaanyị na-agbanụ maịka ọsọ n'ochi obodo Igbo ya lata na-agbalị ọsọ ọzọ n'ofu ga-eshi o ne ndị obodo Igbo enyecha ogbome ifo ọlatala gị Naịjirịa n'ofu ga-eshi na-efu ọ bụ na-agbalị ọsọ ọ bụrụ na ịgbalị ọsọ na agụ na igwe na ndị kabinet jokafụ ọ nụrụ kama n'ibe o aje ndị ọha obodo n'ore o n'ọbụ igwe ebe wetere ozi n'ọsọ ọbụsizim ọha niile nwoke maọbụ nwaanyị na-agbanụ maịka ọsọ n'ọbụ na-abalị ndị ọsọ o n'eziokwu na obodo ebe alata na n'obu ga-eshi ọmụ onye gbara ndị ọsọ n'ọghadị igwe na ndị kabinet ya dị ka afọ ọ nụrụ ka n'igwe o ọ bụ nwoke ọ bụ nwaanyị na ọ bụ n'ugegere nchi na ọ bụ igwe wetere ozi ọsọ ọbụsizim ọha niile na maịk isi obodo Igbo ya lata m na-enyocha ogbome n'ofu ga-esi na wee na-agbalị ndị ọsọ ọzọ onye ụgbọala ndị ọsọ na-agba igwe na ndị kabinet ji ka afọ ọ nụrụ ka n'ibe aje ọha obodo n'ụra o n'ọbụ igwe na-ewetere ozu n'ọsọsizim ọha niile nwoke te nwaanyị n'ọbụ na-agbalị maịka ọsọ ọzọ o n'ochi obodo Igbo ya lata bụ ezinọm n'ofu ga-eshi n'ọbụ onye na-agbalị ọsọ ọzọ ma onye gbara ọsọ na ọ ga-abịa na ndị igwe na kabinet ji ka afọ ọ nụrụ ka n'ibe o onye adịghị nke erecho n'ọbụ igwe ji ozi n'ọsọ ọbụsizim ọha niile onye na-efe na-agbanụ maịka ọsọ na maịka obodo Igbo ya lata onye na-agbanye ọsọ n'obeshi na-agbalị ọsọ ọzọ n'obu ga-eshi o na ndị enyocha ogbome ma a ga-adị ma fri onye nụrụ kama n'ibe na onye gbara ọsọ na ọga igwe na ndị kabinet dị ka aka ihe eji emeghe o Malam, how are you doing? How are you doing? Fine, how are you doing? I'm fine. I'm doing watch for you now. Say I'm fine, fine watch. Wow, beautiful. I like it. Beautiful watch. Beautiful watch. It's very beautiful. I like it. Go buy as usual now. Usual. Okay. As usual. Wow. I'll be there. Let me bring money for you. I'll be there. Princess. Princess. Wallahi, princess. Wallahi. Okay, but wait. I bring gift for you. Take. Wow! Mala, thank you. You're welcome. Thank you so much. God bless you. Okay. I like it. I like princess too much. I love princess. I love princess. Alright. Princess, I love you. Princess. Igwe, Father Lord,
ebugo gelefe igwe ihe mobi anya bụ n'ọmụyọmanụ ụzọ pụrụ iche maka mbọ niile na mgbanye parisha nke katọlik bụ ndị zitere osisi obodo ndị ihe na izikụrụ nke bishọp anyị nke ndị ụka anyị na-enwe ezigbo oge ahụ ndị parisha anyị ihe na-ewuli n'oge nke olu onye si na mụ bịara bịa kelee mezi ekeshimshi bụrụ fada anyị na-eje ego parishi dị iche iche na-eje kwesịgo ndị igwe mana igwe ekege gara iche igwe ekege na amịrị na katọlik isue na katọlik mara egwu chukwu mara ihe niile mara ihe bụ ihe atụmọnụ mara ihe bụ mkpa ndị ogbenye esi na mụ bịa n'onwe m ebe ekele emeghị yosiri gị ike ọzọ ka ibe bụ ajọ ịwọkwa mara ozi ziri ezi n'obodo na-anụrụma gbasara ndị na-echi obodo oyibo alata be anyị dị ndị be anyị na-eji emeso ha omume nke butere afụmaha ga-agba ọsọ oge ụfọdụ tee ndị ha na ndị ọmụchibitere maọbụ ndị nwere ihe jikọtara ya na ha aga-agbakọ ndị ọmụ ọsọ mgbe ndị be anyị na-akọwa nne ha ma ha ghọta na ndị nụfụ na ọbụla ha bụ echi nfụkwa ndị oyibo ga anyị ga-aha ha na-emedo ọyị na-asịkwasị gbara ọsọ maka na-echi na ụdụ ya adịchụlikwu ụdụ ya adịghị n'ọbụla ha na ọnọ n'ọbụghị nke ha ji agbachimenụ ha ọsọ ha nụfụ maọbụ na mgbe ebe alatala na-enyocha gbuo ume ha ghọta na ha enwemego ihe na-efu kpatara ha latala n'ọbụ ha gbarịta ọsọ mfe ewuru tọka ewule eje eme nke ha na ha ga na-emete n'ọshan mgbe m nụrụ ijiji eze ozi ya gwa ndị obodo o juru m ebe okepeke mesi na ama bịa memụ yọgwa anaghị na niile kelesie gị ike gara igwe imebere atụmatụ iwetara nke si bịa mụbụ onye agwa eme ka anyị emere na-abụga na-abịa ya ihe a na-ekwu n'obu mgbe ịghọta aha ma ọ bụghị eziokwu bikọs ndị onye gbakpalitere gị bifọ gbatere gị n'obodo oyibo na-enye ọbịa onye gị na plen na-enye ogudete na plen molite naijiria ha gọrọ ya na-aja onye ahafụrụ ma ọ lara obe na na-abịghị ajọ nụgịrị ruru okere obodo na anyị kpara ya kpa na ekwegitere bụ ezigbo ụzọekwe gbawara ha aghọtawa ebumnuche nke ji ebulite agamnihu anyị ọ ga na-aga achị anyị gara igwe anyị mba igwe hafụ ọjị na ihe imere ka ọjị ị na-emeri dị ka ị na-awarịdere m ọjị ka ọjị ka ka igwe mbọsị ọzọ ma anyị tọọ ọjị ọba anyị niile onye ọdịgị na-ekpere onye ọdịgị na-chi uche na-ekpere mba fada mba igwe ọ bụrụ hom nna anyị bụ ebu nna anyị bụ ebu fada bụ ebu lee anyị bụ ndị chiri echichi ndị fada mege bụ fada ha niile niile te ndị fada temụ bụ fada dịkwa na ndị na-achị maka na egobi enwe obodo na anyị niile nọ n'okpuru gị mgbe gị na-eme danyọ anyị daleka igwe ayọsi m ike na nke imere ka darụ ndị ọlarịkwa ka fada ka ụka agbalị nnu m ịgọzi nnu ka ụka ọ bụ na iji ekwe ka aka nsogbu adịghị n'afọ na maka dị n'aha dị nwere chukwu ji ike niile chukwu afọ ma chukwu onye igwe gburu na igwe obodo anyị ezigbo igwe iji wekwara ngwaọrụ na onye na-echekwa ebe wezga eneke ndị iro wezga eneke ndị jụ mmadụ ndị jụ mmadụ nye ogologo ndụ na-arụ isi ike chekwebe ezinụlọ ya gọzie ezinụlọ ya niile eze dị ebube papa ka ha ụmụaka ya na-eto na amamihe na egwu nke gị ka ha na onwe ha mmekwa omume dịka nna ha na-amụta ezigbo akparamagwa dịka nna ha na-eto na amamihe na egwu nke gị bụ Kristi na Jizọs Kraịst onye nwe anyị ya mere ka Chineke jike niile gọzie gị nna na nwa na mmụọ nsọ udo dịrị gị daalụ igwe. Thank you, my father. Thank you. Emesịa.
Ichie. Ala. No. Ya itego m ọzọ. Alaghachitekwara m igwe na mbụ kwe na ịyọ m anụ gị na anụrụ m ajị anụ m ga-awara ajị ije nfu m bịara ji agwa gị anụrụ m n'udogoro oyoyi mgbere hụ ojuju ya m si na ma alaghachite azụ ma ịyọ m anụ gị na ọ dịgo fe ị nwara eziokwu gị esi ekwe m nkwa na ị nwara ị mara na fada na onwe parish priest anyị kwa gbalịrị bịara ndịna bịa ghọrọ na nso na ya na onwe nụrụ ga-awara achọ ka agụrụ na mụ fere gị n'ekwa na agwa ndị obodo ndị na-ezube oke ka nwere moto m fọrọ yiri moto mgbe m jaja efokwara ya bụ mmere abụghị ese ka ka ya bịa mere yọm na ọdụkwa eji a ọdụ eji a na ọ na na-egbuwe bụ egbuwe n'ịga ahụghị ọha gbada gosiri m ọba m gwara gosi ndị fara na-akọwa maka gị ga-egi na-eme gị ka isi akpaga mbọ igosikwa m ọzọ ịjọ ya iyo na emu kwere gị nkwa bọbụ niile nụrụ na emu mezuru nkwa na gịnị gịnị bụ ezi na anyị amaghị onye isi ekele gị igwe m jisi ike na Chukwu gị na-arụ n'ọrụ Chukwu nwee ngọzi n'ebe bụ igwe nke unu mere m igwe nwa bụ nnube m bụ n'igwe na-arụ n'ọrụ unu na-arụ igwe daarụ daarụ na ndị ala Mie mkpọ n'onu abụghị ihe ọzọ n'ọzọ na muzuru isi na muzuru ya n'ozugbo na katkis na maazị ezinụlọ ya ọdụrụ mkpọ n'ozugbo ya na-ekwu ezitere nwụchana n'ịgbasara ọkụkọ ụka naanị aka maka gana ọchịna bụ coronavirus COVID-19 chiri China ga-abata ya bụ echi ga-eme ihe ọ na-egbu mmadụ ma na-egbu mmadụ ma ọ gị ya eji asị na ekele ule ezumụlọozi na n'ozugbo narị ọdụ mmadụ n'ebe o jikere nwụcha na bishọp anyị kwetere akwụkwọ ọ dịghị ga na-eji aka ụka n'ụlọ na-ebe ya bụ akwụkwọ na-enye ka ihe ọdịghị ya na-eji n'ọrụ ezinụlọ ekpere ekpere nunca ya beshi ma ihe ọzọ m chọrọ ime mgbe mara bụ maazị Ezimakọ n'ụlọ ndị bishọp anyị zutere ma ihe ife ofutere n'ọgụ nne ya na-anya akpa eka na ha na anyị nọ nwere ndị ọdụmọyị nwere ndị ọ ga-aga n'ụlọ nwere ndị ọ na-atụ ọnụ karịa n'ọgụ unu bụ ndị na-amara ekwọsụ n'obere na nkatị na-eji nche rụpụtabere ha n'ezonu niile na ezonu na ezonu amara ndị fọ na-atụ n'ọnụ karịa ma enwe ike efu na bishọp anyị na-ahụ ike anwasị ike na onye okwu ihe ọzọ na-eweta maka ndị eweta na-enwecha na onye ọbụla na-anọrọ na-ekpere banọ na-anwụcha ane mangeka onye niile nwanne bụ ana maka naite ka amụcha ane mangeka ane maka amụsụ onye ọdịdị na social distance bụ ekele ọbị nọrọ ha nwanne bụ ọbị nọrọ ha ajịrị akụ ka bụ ekara na n'olili dasọ mmanụ ka gara aga bụ na ekara anụkụbiri dasọ maọbụ iwu echiri echi na ọdịnala niile igbe ọrụ ya bụ eshibụla ha ejezule munu kuore ka ko pare ka ke bani wogre ka ko shidore ka ko yoy munu sanitizer o ko me ka ige munu sanitizer munu ncha na bofu o kuore ka ke bani fije ko beli lije bu e o jele ka na nya ni mo no no e ko ke ka o ile fi ni lutare no mo ke shi si ni ge bianu na e kare ko ti e ko o si no do madama onye ọmụmata
ị na-aga ebe na-esi mgbagwo ọ bụrụ aja mahadum mahadum ka ya mara ihe na-aga nwụcha na-abịachi ihe ọ dị ime nwụcha karịrị akarị na site n'ike nke Chineke na-abịachi abụghị maka anyị ụlọ anyị mmadụ ọ bụ mba ahụ na ndị adịghị na-akwa ka Chineke ume echele eberefe a na-agbakọ berefe esiri ike na ndụ maka na ya bụ esiri ejisi ejisi onye otu zere ebe nwete gị nsogbu ịnara onye oji aka nọọsụ eka ọkparị ka ewezere aka n'ifu n'ime ihu n'ọrụ katkis ịjụrụ ezigbo ajụjụ ihe asa anyị n'oge nwọchịa ọ bụ n'ụka akwụsị ụka anyị n'elu ọdụ mana ihe anyị asa anyị n'oge nwọchịa bụ iji welite ya maka na amaghị onye ọbụ ya bụ ya na ọ bụrụ na bishọp nye anyị otebe ka aka gara ụka na elekọs maka na ya mbụ mbụ ya bụ eshi kaụfụ mana ebe ọ dị nwọcha na ne gọdarele bishọp anyị na jebe mara maka nwọcha onye ọdịrị mgbe ego ma belebe nwe ego ọba ahụ tụrụ n'enya nna abụọ na onye na-anyị olu n'ụbịa na-enwe ihe ọzọ na mmanya ezi n'oshoka kamanụ ndị ụka maka nwọcha na onye ọdịrị mgbe ego nọrọ beghị ebola abịawa afọ ise gara aga anyị mebiri n'oge ha na-abịa ejije ime kwụsịta ịna ka n'ụlọ ka ha si ekele nke udo enye gị n'ụlọ ka ganye na-achọ ebola ọsọ ụgbọelu ọ bụ ijisi ike ka nwere ajụjụ na mbụ na-akụ maka ndị ogbenye ndị na-atụ n'afọ nyamaka dị na chukwu jikere na-echukwu afọ ọma na ụmụ ndị na-agba mbọ n'ịkparịsịa ekechi ndị a na-ịkparịsịa ha bụ ọkpụkpọ ụmụ ha na-enyere ka katkis na-emasị idezi akọ gbalịfụma kpọrọ ya na ịnasị ụka chekwube ezinụlọ anyị ekwere mechi na onye anyị ka Chineke Gani, onye nye ji kamera gị bụ aha gị? oke ọmụmụ bụ Sir Dominic Festus Emeka Ezudo, the King of Peace, Director, King of Peace Digital Movie. Okay. So, onye ga-etuku n'oche igwe a na-aga gịnị ka gị atara n'anya? Ana m chi anyị na-ekele Chukwu ga ihe na anyị meburu ojije agado bọị na oche igwe bụ oche igwe bụ ọbụ n'ọbe na anyị ga-etukwu na anyị ga-anọgbu yọrọ na ọbụ ihe oyoro anyị nọ na anyị na-ekele Zechidoke Abiama maka production na ga Chukwu ji ya chi ya ka ọgadogburu onye anyị kelere Chukwu maka ya maka na anyị atụghị anya ya n'ọja Abraham so mmụọ bụ onye na-afọ obodo director ime ya na-ekechi na director mmemme plere role so memu bre DOP so gụrụ nwoke bụ my assistant DOP so na ayọsịrị m gị ike keteke
na ọrịlere na Africa ọrụ na n'oge bụ professional bụ so na-enye na ndị yori na anọgwumbe na ndị ọzọ ga-anọgwumbe na maka na ofu osisi a na-ga-eme ọsha ya mgbe ọ dị n'ọwa anyụkọ mamịnye ọnụ onye na ụmụ ndị m ji eme ọnụ so ndị m ga-eji ga-achị so they are my actors and actress karịrị akarị like this na n'ọgwumbe na Moshana so na anyị na-ekele Chukwu maka ya bụ ihe mee ihe na anyị mere ụbọchị na ịkọwanụ mmadụ maka coronavirus koro dịkwara ilu Nice one to meet everybody of you here. In case you don't know, I'm DJ Cash Money, SS Money on the building. Ya bụ our driver, location driver. Ọ gbara mbọ kepeke ya bụ tekunu ndị lebiara mbe na. Yeah, I'm the chief driver. In case you got my mara. Onye na-abụ mmanụ Jesus. This is Aboki. Ya nwere mmemme ya ichie Ibezimakọ. Ya na gbara mbọ. Ọ ba na-atọ. Ya bụ Aboki. Excuse. All of it they come, okay, no worry. And they wait for you. For pressure. It's your life, right? So good. Pressure, they're beautiful, right? Princess, a beautiful princess. Nere na onwe n'anya, nere onwe gị anya. Feel free ịbịara bụ ọnya gị. Action! Ami baby. O ihe nụta na corona. Mam ga nụta gị mgbe na ya. Anyị dị epi ete. Ama mbọ ike. Ihe m nụtara bụ na asọga ka n'inu. Ị na-anụ. Ma ndị China ọmụrịrị ewu. Je. Kama ndị mama gị ọdị je. Sorry. Ana mama mukati. Malam tu kutume no inu.